ezibida nwa bọyị a unu na-afụ ebe a o werugokwa na aka odo wee pịagbuo ọga ya. Hei, bịakwanụ ka unu nụrụ na nke a na-emekwanụ na Fege nke dị n'Ọnịcha. O wee bụ na-eme ka ndị mmadụ mata na ọga ya anụnwa unu na-afụ ebe a na afa ya bụkwanụ Ike, na ife eji wee mara ya bụ turn by turn, nọọ na-azụ afịa na ọgba ọgwụ nke dịkwanụ n'Ọnịcha. Onya ka o ruru on Sunday bụkwanụ 15th of February 2026. Wee na-akọwa na nwa bọyị efurefu unu na-afụ ebe a, onye nke enyere afịa wee dịka Chiemerie na ọ bụkwa na onye Ebonyi steeti, na Chiemerie pụrụ apụ na ọ nata akwa chi wee jie, and ọga ya anụnwa bụ Ike o jekwana na klọb ebe ya na ndị ọyị ya nwoke nọkwanụ wee na-enwere aṅụrị. N'ọkwa ya ka ọ nọzi ebe ahụ wee kpọọ ọga na fonu mba onye nke bụ manija wee na-agwa ya na chi ejimigokwa na afụbekwa Chiemerie na amalọkwa ebe Chiemerie jere. Ọga ya wee gwafa na ọ bụrụ na Chiemerie je ericha abata na fakpọ onye bụ ọga na fonu. Ọkwa ya ka a si Chiemerie bata n'ime abalị wee kpọọ ọga na fonu wee sị ya na Chiemerie abatagokwa. Ọga wee gwafa na fa were fonu nye Chiemerie, wee were fonu nye Chiemerie. Ọga wee sị ya na ọ mara ebe o si n'abalị ahụ na ya jebekwa ebe ahụ. Ọkwa ya ka a sịrị ọga kwuchalụ amadị na Chiemerie nwere plan ọzọ. Hei, Chiemerie apụọkwa ọdụkwa ka o ji speki wee jezuo na kichin ebe a na-esi nri. N'ọkwa ya ka ọga batazie n'abalị ahụ. Ozugbo ọ gbaghere ụzọ ka o tinye isi, Chiemerie wee were aka odo eji asụ nri wee pịarie ọga azụ isi. Ọga wee dapụ ebe ahụ wee bụrụ onye nwụrụ anwụ. Hei, n'ọkwanụ ntu a ka turn by turn ti wee nwụ onye nke enyere afịa wee dịka Ike. Ntu akwo ka o ti wee zuo nwa ya na oje kpọta nwa bọyị. Wee na-akọwa na ya bụ nwa bọyị bụ Chiemerie wee welụkwa dise n'aka odo wee jee n'ịmụ na ebe nwanne ọga nke nwaanyị dina na onye nke dịkwana nchaji na bizinesi ọga wee lukwa wee were aka odo a wee chọọ ka ọkụ gbuo nwa mmadụ wee na-etizi mkpu, ndị mmadụ wee gbakọta. Hei, na ka ọ dịkwa kịta na ya bụ nke nwaanyị nọ na hospital na ya bụ nwa bọyị ji aka odo wee merụsịchaa ya ahụ. Onye nke abụkwanụ nwa bọyị bụ Chiemerie akụnyere ya ịga n'aka ma na-achịfere ya aka azụ kụnye ya ịga ebe onu fụrụ kịta ọnụ. Oyihi akwa n'elu ya mee nji wee were foto oge ya wee kpuchinata ya bụ ife. Unu ya ege ntị ka unu nụkwanụ ka ndị ọyị ọga anụnwa unu na-afụ ebe a ka fa si wee kọọ ife melu si wee mee na ebe onu fụrụ kịta abụkwa n'ebe a na-echekwaba ndị nwụrụ anwụ, na fa ebutegokwa Ike wee bịa dobe ebe a na-echekwaba ndị nwụrụ anwụ. Ei, anyị akpọnụ nke anụnwa gịnị biko na ọbịarube onye abịawukwo na ọ na ji ikwo mkpumkpu afụkwo na ya n'azụ. Hei, nke a bụkwa na odibo ka nna ya ukwuo. Ndị mmadụ nọkwa na kọmentị na-asị na 3 years ago n'Ọka na Anambra steeti na otu nwa bọyị bụkwa onye Ebonyi steeti na o jikwa aka odo wee pịagbuo ọga ya. Ife m nwekwara ike itinye n'okwu a bụ ịkpọrụkwa nwa bọyị fụkwa na ogogo odibo ka nna ya ukwu na ọ pụọ na ọha anata n'oge, na ịgwa ya okwu na ọha egezikwa ife ịgwara ya na o nwee ezikwa ugwu ebe ị nọ. Ịchọpụta na ya bụ odibo ọ bịara ịgba na ojugokwa ya na onwego gangi ọ nọ na ya, gangi ndị mkpụrụ mmiri na ndị nna anyị bi n'ime ọfịa. Ọga ọ nọrụ 1 year, ọ nọrụ 6 months, setụlụa ya ka o burukwa akpịa nawa bifo odunakwa ahụ n'oge ya erughị eru. Hei, unu ya abịakwa ka unu gelu amakwanụ m ife anyị akpọ nke a bikonu. Nwa bọyị jere ịgba bọyị ji aka odo wee kugbuo onye na-enye ya nri. Kedu ife anyị akọla ezinụlọ Ike bụkwanụ nne na nna ya na nwa bọyị nwafa kpọtalụ na owerugo aka odo wee kugbuo nwafa, and unu n'anya unu ya fụ na ya bụ Ike na ọnụbeghị nwaanyị. Kedu ife anyị akọrọ ndebe nwa bọyị o na nwafa jewere odibo ka o jee mara ife ọ ya abụ echi niile ka o nyere nne ya na ụmụnne ya aka na o jebegwe nga na o ji aka odo wee kugbuo ọga ya. Hei, akụkọ nke a nwekwa ọnụ ka ọdụ. Mkpụrụ mmiri ajọkakwọ, obi ọjọọ ajọkakwọ, ịṅụ nna anyị bi n'ime ọfịa ọjọkakwọ, ajọ frensi ajọkakwọ, na ije bọyị ajọ gangi ajọkakwọ. Faya edufukwa kịta anụnwa ndị ọyị ya bụ nwa bọyị na-alakịrị ya. Ebee ka fa nọkwa? Fa nọbefa ọkwa onye nke a ya ejewe nga ịnọju ogwu ọga ọ na-enọjugo. Ọ bụ na ọ ya setụrụ ugbulu akpa ọ na waba unu ka ndị be unu kpọọ ya gwu anya setụrụ ahụ nke ịgbata kama iyi egbu nwoke mmadụ. Hei, this guy bụ the nwa bọyị were aka odo kugbuo ọga ya Ike nke bọyị nke eji turn by turn wee malụ. This guy afia bụ Chiemerie. So now ihe ọbụla ị na-eme n'ụwa try ya ka ị gbalụ problem ọsọ. As I'm talking to you, look at the young boy, look at the small boy. And ya ka asị na o mere ebe 8 nke abalị. I don't understand ka asị na ebe 12. Nah,
Wefugo, he is now regretting. Mama na regret ka obi obi ọ bụ obi akpọ. Hospital ka m nọ kịta. Ka memba m ka nwa boyi were aka odo kugbuo this morning. The man gbachara owe club nata. So asị na nwa boyi boy sị na ofu nwa boyi abatabeghị. We sọbụ na ọbata si kpọọ ya. Ọbatazo kpọọ ya wee fụ onye the boy. Sị the boy amara ebe o spe n'abalị a. Ya na check back. Ama the boy were plan. The boy were plan. So the man no me abatazie the boy nọ n'akụkụ kitchen wee were aka odo pịa the boy ọga ya n'azụ. Ọga ya bụrụ onye nwụrụ anwụ. Uche okwe nwanne ọga dị in charge the business. Jọkwa were aka odo. Ma okwe the girl nọ na New Hope Kita Hospital. So ma na-etie gị ọga the boy na mortuary Kita. So mortuary ka isi Kita. Ọ na-apụta. So efe ya ekwe. Makwa m ihe a na-akpọ n'ụmụ boy na ike ụkwara. Onye ọbụla bekee afọ. Onwe kpọta nwa boy gị na nwa boy anọ one gị na aya anọ. Ị na-aya fụ na obi adịghịzi mma. Setụrụ ya nke ọ gabara onwe. No need ije mee ya nke ọ bịa echi ọ nwanne echi. Ị na-ebuni years the boy. Kpọta nwa boy ọ nọ 3 years 4 years. Ị watch ha na-afụ na okwu ya dị ekwu na ọ na-abatazi n'abalị. Ị maga na owogo gang. Setụrụ the boy ka ọ gabara onwe ya. General Hospital ka anyị nọ ihe a. Setụrụ the boy ka ọ gabara onwe ya. Thank you and God bless you.